Ọkwilote na mụ gwara gị na ị chọọ ịnụ ife mmụọ na-ekwu, ị ga-enedo anya n'ebe mmụọ na-ede edemede ya, edemede ozi ọ na-ezi gị. Ị chọrọ ịghọta chi gị, ị chọrọ ịghọta mmụọ gị, ị chọrọ ịghọta ozi mmụọ na-ezi, nedo anya na alụ gị. Alụ gị a, this your physical body. Ekwuru m na ọnya bụ akwụkwọ, the blank letter, the blank paper, ebe chi gị na-edozi ọ na-ezi gị. Ahụ gị a, pay attention to your body language. Another one wụkwa your emotions, your feelings, and also your mind, the movement of your mind. Your physical body is one of the message channels. That is why you should pay attention to it. Go up one Igbo. Pay attention, Molanya. Molanya. Ogo ọbụla na-agbagharị na bedibia. Ka dibia gbara gị afa gwa gị ife chi gị na-ekwu. Man, every day, every second, every minute, chi gị na-ekwu okwu n'ahụ gị. Why don't you hear it? Ị na-agbajezi ka somebody gbaa afa wee gbazie gị. What of onye ọ gbazie gị ife na-abụrụ ife chi kwuru? Maka na second hand information. Mana chi gị na-enye gị first hand information every single time, every single day, every minute, every second. But you don't pay attention. And the reason you don't pay attention is that you always hope na ya aga dibia gbara afa gba gị. But the moment you stop having that kind of mindset, that is when you begin to pay attention to ozi dị iche iche chi gị na-ezi gị, mmụọ na-ezi gị. O nwere mgbe ụfọdụ ihe ejide ife n'aka. Normal ife na-ekwesịrị ịda n'ala gị, ọ danalụ gị, ọ daa n'ala. N'ikunite nri ka irie, nri adanalụ gị. N'iji ife n'aka, iji ife n'aka, o doro gị anya na ijidesiri ya ike. But somehow, knowingly, that thing adanalụ gị kwụọ n'ala. And this occurrence keep happening. Ana m agba gị, ịchọ ịdị na-aghọta ozi mmụọ, pay attention to yourself. Study yourself. The highest, the best course to study is yourself. Pay attention to the happenings within you and around you. Be observant. Observe yourself and you will understand where your she is leading you. If I know where make the first one, second one, third time in a day, or even more times in a day, ọbụla na omeso ofu ugboro. O wee ka ome ugboro na-abụ ịtọ wee gabazie. Asị na agadi nwaanyị daa nda ada na-abụ. O kwesịrị ịkwụsị gụgodo ife o bu n'okpo ọnụ. If you don't pay attention to yourself, you won't understand. Na ife na-ada n'aka gị n'aka. It could mean na aja ana na-ana oke n'isi gị. Ijide ife ọda na-apụ gị n'aka. Maybe ị na-eri nri adanalụ gị n'aka. Ma ọ bụ na ị na-eri ife ọmịchapụrụ ọdanalụ gị n'aka. Jee jụọ chi gị ajụjụ. O nwere ike ịbụ na aja ana na-ana oke n'isi gị. Adị mana maka those of you ya bụ asị fa jee na mmụọ dị otu anyị oke. Fa na-efiru na ọkwa ha je nye dị mmụọ oke ụbọchị gara aga, why another one again? Ma na mgbe ọbụla mmụọ na-ana gị ife n'aka na o nwere ngọzi, o nwere ife ọma ọ chọrọ imerụ gị. Yes. So oke ahụ na-anazi gị ewe ka ị bịa, it's just like to claim that blessing. So these experiences could mean na aja ana na-anaghị oke n'aka, and oke ahụ ọ na-anaghị bụ ka ị bịa nye nke ahụ wee mee gịnị, wee narị nke ọ chọrọ inye gị, trade by barter.
That is life. That is life. One, pay attention to yourself. Ezinwa Anaedo keep saying it. If local boyfriend and if check, if every time in a face on Dedibia, it can never help you. It will never help you. Rather, it will be leading you into more confusion. It will be leading you into more unnecessary expenses. Neka mmadụ si anya motorcycle, gbara phone n'aka na apị phone wee na anya adọkwa ebe ọ na-aga. Onwe ife mere ya n'iru ebe a kịta asị na ogwu na mmadụ nwụrụ n'iru ogwu udun. Akwa mama ji aka ha egbu onwe fa. Ị na-anya motorcycle. Gbara phone n'aka, ọ dị anya niile na attention ya na the phone. Mana motorcycle na-agakwa o nwezie moto na-abịa abịa kịta anụ ya pịachara ya sị he ekwensu. Anyway, kezi ife na-ekwu sef. Ekene m ọnụ ụmụnne m, biko inweta ozi a pinye aka na share button ka ndị ọzọ nwee ike wee nweta ya. Mana m kenere ọnụ. Echi isonyere na Ajasala ka anyị na-emewe kwa nkwa na obi anyị. Ịchatị m na WhatsApp 08032477868. Ya gaziela anyị. Ise.